Ndewo. Biko kakere n'ilu gwa Igbo afa gị. Afa m bụ High Chief Onyeka Onyeka Nkwado. Ebedike Ozubulu. Ichie Dala Ebedike. Ndewo ndewo. Oge aṅụrị na-akpa anyị maka echichi echiri gị na ọkwa gị na Ozubulu. Oge aṅụrị na-akpakwa anyị etu isi wee bịa nọnyere anyị n'ọdịnihu ife mere n'ụbọchị taata anyị ji anya anyị wee ife niile. Biko kedu ife nwere ike ikwu maka mmemme a n'ụbọchị taata? Mmemme a anyị mere taa bụ ife magburu onwe ya, and ọ bụ na n'igedelu ntị ị ga-afụ na Ugodinobi the Obi of Ozubulu bụ Igwe come up to a lot of people into the Obi's council, and what that means is the more the merrier. So more work for Ndi Abubata. And in Ofala, once you equal Ofala, you expect to see people, and once you equal Ofala, you also expect to eat and drink, and if you know much about that. And then what in there? Ebelemu bona okwa ji wee bịa ha ya na ya ka mma onwe ndị nọ na hold up mgbe ha na-abịa ha naba ha mafuzi hold up, and ene-eme anya fụ na onye ọbụla na-enwe obi aṅụrị n'ụdị ya, and onwere akọ a ga-akọ aka ọjọọ ga-akọ n'isi onye ọbụla site n'afọ Jesu Kristi dị nwana anyị. Amen. Omenala Ozubulu si aga kịta ọ dị ka nwere ife a ga-ewepụ ka ọ bụ na nwere ihe a ga-agbakwe? Of course, ọ bụ na ịkpọrọ omenala ọ nwere etu esi eme, nwee etu ka mma esi eme, ọ isi fọm etu esi eme abanye etu ka mma esi eme, so na ọlụ ndị a na-enyere Igwe aka anọkọ a na-ahọsi a na-etinye until onweta ife ndị Igbo na-akpọ stand the test of time, ife na-eme nkịta maka etu o si wee dị 50 years ago might not be etu o esi wee dị now. Ịnịdị ka ewepụ tikwa ka e wee daba ọ bụla ya, so na-enwe ife ya ewepụ nwekwa ife ya eti. Daalụ. Ozi ekene mmezipụ ndị na-achị Ozubulu bụ na ife a na-practice bụ n'ụwa niile kịta na-aka mma na ọchịchị onye kwuo uche ya. Ife ọzọ etu iji ajụmajụ na-ekwu ijikwa nwaanyị okwuo, iju okenye okwuo, ijuo nwata okwuo, echikọ ya ọnụ mala etu esi wee masị imilikiti maka ọma masịsị onye ọbụla. Ife dị n'ụwa bụ nke ndị na-asọ ndị na-eri nke ndị na-eri na-asọ kama nọ etu oyi esi wee masị imilikiti ndị mmadụ ka Ozubulu wee na-aga n'iru maka na Ozubulu bụ oke obodo. Daalụ. Daalụ Anabụ TV mejikwa ohere a wee kene ụnụ maka na ana m afọ ọlụ ụnụ na-alụ ife dị iche iche n'ịgbasa ozi. Ọdụmọdụ mmenye ụnụ bụ jisienụ n'ike na-agbasa ozi maka na nkwupụta dị mkpa, ọ ekwuo ewenụ ndị anụ eweta ihe na omume. Ọ bụrụ na asị gbapụ ụnụ ya eme ka ndị mmadụ maa na kacha ma bụ na asị jide ya. Ọ bụrụ na asịkwa ka biri n'udo ọnụ nwere adịkwa ezi onye akpa ala n'ute. So na ọ ndụmọdụ nyere ụnụ maka na ọ dụrụ Anabụ TV mma ọ dụgoro Ozubulu mma maka na na-akpụ Ozubulu a na-akpụ. Deme. Afa m bụ High Chief Onyeka Onyeka Nkwado, Ebedike Ozubulu Dala Ebedike ka nchi mgbe nchiri ọzọ. So taa Igwe Ozubulu wee tizie ya Ichie Dala Ebedike. Deme.